Bishop ụka Anglican na Diocese Agwala Right Reverend Samuel Ezeofor ekwupụtana na ndị otu Kraịst kwesịrị ka ha na-agba mbọ ịfụ na ha ga-akwụdosi ike na nkweta ha. Ọ sị na agbanyeghị na ụka juru ebe niile ma aka nwekwara ikpere alụsị. Onye ọrụ anyị Emmanuel Chigbata mere ka amata na nke a pụtara ihe n'okwuchukwu ekwuru na St. Luke's Parish Awa kansụl ime obodo Orumba North n'oge anọ wee were ụlọ ụka ọfụ alụrụ n'ebe ahụ wee nyefee n'aka Chineke. Bishop Ezeofor kwara arịrị na n'agbanyeghị na Ozioma Jizọs Kraịst nakwa ụka na-aga ebe niile, n'ime ndị mmadụ ka na-awụbanyekwa n'ikpere alụsị. Ka anyị wetara gị ozi a site na studio anyị. Ya bụ bishọp kọwara na efeghị Chineke ụbọchị ọbụla bụ njọ kasị njọ ndị nke Kraịst ga-eme, ma kọwaa na o nwere uru dị na ife Chineke ofufe nakwa ịchụrụ ya àjà. Bishọp Ezeofor mere ka amata na onweghị onye Chineke ji ụgwọ, ma kpọkwue ndị nwere ego n'obodo ka ha jiri ihe ha nwere wee gbasaa oziọma, ma mee ka amata na o nwere ọtụtụ uru na-eso ya bụ ọnọdụ. N'okwu ya ka eze ọdịnala nke obodo Awa, Igwe Israel Ezue, bụ nke bịara ya bụ mmemme tinyekwara ndị na-eso ya, kelere Bishop Ezeofor maka ọrụ ọma ya niile na ya bụ diocese, ma kpọkwue ndị Naijiria ka ha bụrụ ndị ga na-eme ihe ga na-akwado udo. Otu onye na-ekpe na ya bụ ụlọ ụka bụ Sir Paul Nwafọ nakwa onye bụbugoro onye isi Agwala Diocesan Council of Knights Sir Isaiah Ezezika nwere mwute n'etu ndị ntorobịa si abanye n'ikpere arụsị, ma kpọkwue ndị nke Kraịst ka ha nye aka ịlụso ya bụ ajọ omume ọgụ. Ya bụ ụka nke akara bụ nke dọbatara onye isi Agwala Diocesan Women's Ministry Odoziakụ Chinyere Ezeofor, Accountant General nke steeti a bụ Dọkịnta Chukwu Okoli, onye ji okwu ya agba izu n'obodo Awa Chief Ambrose Egwuonwu, onye jibugoro ọkwa Chairman Council Orumba North Pharmacist Alphonsus Muogbo, nakwa ndị ọrụ na ya bụ diocese bụ ndị bịara ya bụ mmemme, tinyekwara ukwe ndị ọkabukwere ịwa achịcha nakwa inyefe ya bụ ụlọ ụka ụgbọala nke ha ga-eji na-agbasa oziọma. Site n'Awa, Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.